Daalụnụ ndị be anyị. Anyị abịakwa. Ihe ọzọ anyị nwere anyị ga-eme taa bụ maka ịkọwa ihe eji akị ilu eme. Akị ilu nke ndị bekee kpọrọ bitter kola. Bitter kola a na-alụ nnukwu ọlụ n'arụ mmadụ. A na-eji bitter kola a maka onye na-aya typhoid. Mgbe ọbụla gị na ịba, mgbe ọbụla gị na ịba, mgbe ọbụla gị na typhoid, gakwuziela akị inu, rapụzia mkpụrụ ọgwụ. Aṅụzina mkpụrụ ọgwụ na ote gị ṅụbara mkpụrụ ọgwụ. Gaa chọbazie akị inu ebe ọ dị. Ọ bụrụ na ị weta akị inu, ihe ọzọ akị inu a ga-alụkọta akwa ma ụkwala, ụkwala nsuchi obi, ụkwala isi ọwụwa, okwu ụkwala, oge ọbụla ụkwala, akị inu na-enye nnukwu aka na ya. Kedu ụzọ anyị nwere ike isi ma ọ bụrụ na ị chọrọ ịdị na-akpụ ya n'ọnụ, mana ụzọ kacha alị gị mfe bụ iwere akị inu sachaa, tụchapụcha anya ahịfịa, ịkpụnye ya n'ọnụ, atakwana ya n'ike, welu nwayọọ na-amịchalụ mmiri dị n'ime ya na-enode gị. Ị na-atị ya, ị na-akpụchalụ mmiri na-eno na nwayọọ na nwayọọ. Mana ọ bụrụ na ị chee na ịma mmenwu ya, na ụzọ ọzọ ị nwere ike isi wee mee ya, iwere akị inu isa anya asa. Ọ bụrụ na ị tụchichazi anya ifu ka ọ dị, ihe ọzọ anyị ga-emezi bụ anyị kwụọ ọnya akwụ. Ka ọ dị ma akwọcha anya akwụ. Etu anyị kwọchazila, kedu ihe ọzọ anyị ga-eme? Ihe ọzọ anyị ga-eme bụ na anyị ga-agbanyezi ya na can. Anyị gbanye ya na can, anyị ewelu mmiri gbanye n'ime can a. Ọ bụrụ na ị gbanyezie ya mmiri, i mechie ya ihe dịka abalị abụọ nke atọ. Ọ bụrụkwa na ị ṅụọ ya n'otu abalị na o nwere ihe o mere, o nwere ihe o mere. Kama na o nwere ihe bụ ndị bekee ga-asị gị for that thing to ferment, ka o lee ele. Ọ na-aka adị ile ma o lee ele. Ọ bụrụ na o lee ele, ṅụọ ya, ifu ka ike ya ga-adị. Mana ọ bụgodu na ị chọrọ ịṅụ ya ọbụnagodu nke taa, o nwere ihe ọ ga-eme gị. Mana ọnụ ụzọ ihe dịka abalị abụọ nke atọ, i wee bido ṅụba ya, ebe a ka ị ga-afụ ike ya n'ọlụ. Ifulu etu ọ dị, ihe a bụ nnukwu ọgwụ, nnukwute ọgwụ ka ifuru dị ihe a. Ọ bụrụ na isi etu agbanye ya mmiri, debie, nwee ndidi debie. Ọ bụrụgodu na ọ na-aya gị nke na hee mechegide ruo abalị ịtọ, ngwa rapịa anya bụ ọchị. Ọ bụrụzie na ọ bụ ọchị, ị chọrọ ịṅụ ya, agbajikwa na cup, agbakwana ọkara cup. Ọ bụrụ na ị nwere shot n'ụlọ, ịgbajuo nju shot ozugbo, ị ṅụọ ya ụtụtụ na abalị. Mana ọ bụrụ na ị nwere shot na tumbler ma ọ bụ obele uko ka ị nwee, ịgba anya gbadebie nwa obele nwa ebe a, gbadebie nwa obele, ṅụọ ya. Ọ na-aka adị ile ma ọ bụrụ na ichelu nwa abalị ịtọ, o lee ele ọfụma, ịgbanyerezie. Biko, ofu ọkwa m na-ama amasị ike bụ ihe ọbụla banyere ọgwụ Igbo, ya agakwana na fridge. Power dị na fridge na-emebi ike ọgwụ, ọ naghị ekwe ya lụọ ọrụ ya ọfụma. Debie, ị na-anwụka ihe jụrụ oyi, biko dikwa nke a etinyekwana ya na fridge. Ọ bụrụ na ị gbalị ya debie, chọọ n'elu ụsọ ebe ị ga-edebe ya, n'elu tebụl, n'elu ihe. Mgbe ọbụla ị ga-aṅụ ya, i weta tumbler gbalị ya, nwa obele nwa ihe ka ị ga-agbabie, ị ṅụọ. Ọ bụrụ na shot ka ị nwere, i were shot wee tali ya wee ṅụọ. Ihe a na-agwọ ụkwala, ma ụkwala nsuchi obi, ma ụkwala isi ọwụwa. Ọ na-agwọ ịba, ọ na-agwọ typhoid, ọya ahụ ụfọdụ dị iche iche anyị amarọ, ọ na-agwọ ya. Ọtụtụ ọya dị iche iche ka ihe a na-agwọ. Ọ na-alụ nsị, ọ dị gị ka ilitalụ nsị n'ebe ijelu nzukọ, gbalị ihe a ṅụọ ma ị nata, ọ na-agbalụ nsị. Ka ọ dịzie n'oge ọzọ.